Anyị ga-akụzi n'ụbọchị tata bụ ekele dị iche iche anyị nwere n'ala Igbo. Ekele dị iche iche anyị nwere n'asụsụ Igbo. Nke anyị na-ekele n'ụtụtụ, n'ehihie na n'anyasị na ihe n'ụbọchị ndị ọzọ. Greetings in Igbo language. Different greetings in Igbo language. Anyị ga-ebidogodu na ụtụtụ ọma, meaning good morning. Ụtụtụ ọma, good morning. Ụtụtụ means morning. Ọma means good. Good morning. Ụtụtụ ọma. Good afternoon means ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Good morning. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good morning can also mean Ibolachi. Ibolachi, which can be literally translated to have you woken up? Have you woken up? Ibolachi means good morning. Ụtụtụ ọma means good morning. Ehihie ọma means good afternoon. Mgbede ọma means good evening. Mgbede ọma, good evening. You can say mgbede ọma in the early parts of the evening. In the early parts of the evening. That's what you call mgbede. Then when it has gotten very dark, you can't say mgbede ọma. You can say abalị ọma, maọbụ uchichi ọma. Abalị ọma, uchichi ọma, maọbụ uchichi ọma. Uchichi ọma, uchichi ọma. Abalị ọma, uchichi ọma. That is good evening. Like I said, it's in the later part of the night when it is dark. Then when you're going to bed or someone visits you very late in the night and is going, the greeting can be Kachifo. Kachifo. If you have finished working the whole day and you want to go to bed and what you have to tell your families, Kachifo. That means good night. Good night. Good night. Kachifo. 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 Nke ọzọ bụ kedu ka ị mere. Kedu ka ị mere, which means how are you? How are you? Kedu means how. Kedu ka ị mere. Some can simply say kedu. That's how are you or how. But the complete sentence is kedu ka ị mere. How are you? And what's the response? Adịm mma. Nke ọzọ bụ daalụ. Daalụ, gịnị ka ọ pụtara? Thank you. Thank you. Daalụ. Daalụ can also mean well done. Daalụ. Well done. It can also mean thank you. So you can use it interchangeably. Well done or thank you. Another way to say thank you is emaila. Emaila. Thank you. Emaila. Nke ọzọ anyị ekwukwa bụ ndo. Ndo, which means
sorry, sorry, sorry. Ndo. We use ndo to show sympathy, empathy. Ndo. No. No means welcome. Welcome. No. No. Welcome. Chukwu gọzie gị. Chukwu gọzie gị. God bless you. God bless you. Chukwu gọzie gị. God bless you. God bless you. Then, when someone offers you something and you don't want it, you can politely say, no, thank you. N'asụsụ Igbo, that's in Igbo language. You can say, mba, imela. Mba, imela. Just simple courtesy, politeness. Mba, imela. No, thank you. No, thank you. Mba, imela. Na anyị mụrụ ụbọchị tata, eji m aka na ya mụtago ka esi ekene dị iche iche n'asụsụ Igbo. Ọ ga-adịbakwa mgbe ọzọ anyị ga-anọrịta na njem ndụ asụsụ Igbo ka anyị nwekwa ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Biko zite ọnụ ozi a na ndị ọyị unu, ezinụlọ unu, ikwu na ibe unu ka ha sọskraịbụ na chanel ka a na-amụta ụmụ ihe dị iche iche n'asụsụ Igbo. Daalụnụ. Ndewo.